sale sale ewo ndị nwere obi nwanne ndị nwere obi sale sale ewo ndị nwere obi nwanne ndị na-ekwela onye ka okwu ndị na-emela onye ka ife ndị na-enyela onye ka aka ndị na-ekwela onye ka okwu ka na-ekwu maka wao bananyo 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 ụfọdụ nwere ego nwafọ onye na-eri ego wao ụfọdụ mụrụ nwa nwafọ gaji zụ nwa wao ụfọdụ nwere ego nwafọ ego onye na-eri wao ụfọdụ mụrụ nwa nwafọ gaji zụ nwa wao ụfọdụ na-akwa ebu ụfọdụ na-egoli ụfọdụ na-enwe nwụri ebu ụfọdụ na-ebe mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya emegbu n'ihe mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya mụrụ ya mụ mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya echiri ya ipe mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya kọrọ ọnụ uwe zu oke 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 ụwa dị ezu oke ndị nwere obi sale sale ndị nwere obi sale sale ndị nwere obi nwanne ndị nwere obi sale sale na-emela onye ka ife ndị nwere obi sale sale ndị na-enyela onye ka aka ndị na-emela onye ka sale sale ife gbanwa ka na-ekwu maka wa ndị nwere obi sale sale ndị nwere obi sale sale ndị nwere obi sale sale ndị nwere obi nwanne ndị na-enyela onye ka aka ka na-ekwu maka wa ụfọdụ nwere ego nwafọ onye na-eri ego wa ụfọdụ mụrụ nwa nwafọ gaji zụ nwa wa ụfọdụ nwere ego nwafọ onye na-eri ego wa ụfọdụ mụrụ nwa nwafọ gaji zụ nwa wa mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya emegbu n'ihe mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya mụrụ ya mụ mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya chini ebe mmadụ ụfọdụ aka mma n'ụwa ya emegbu n'ihe uwe zu oke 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 ụwa dị ezu oke ndị nwere obi sale sale High Chief Ifeanyi Ezeme igade ego na mbọyị mụ igade Igbo niile Chairman Galimota Limited na mbọ lọlọ nwaka ego Ezeme bịa assignment ụmụ agbala Honorable Chidebele Robert Obunike ofu nwa ka mba n'Ozubulu alụsị na New York onye ụrụ ụmụ mbamụ n'ebe m Ozubulu Director Charles Berry Oil and Gas Resources Nigeria Limited Director Simon Barry Entertainment New York United States of America Director Chief Berry Entertainment New York USA Founder 106 and J Production New York United States of America Chimeze weza bụ n'ọnụ mekene yo ngulu na-eche ndụ ndị abụlụ niile nwata Ugonna ya Puma na Switzerland Puma na Sweden kedu maka Lolo Ogochukwu Ezabụ n'ọnụ Adadi Puma mma Mr. Sunday Chukwu Kopala onye ọcha na ndụ nweze agụ akụchinyere nwata n'oke etiti Denmark ka obi ebi
Injinia Onyedika Chukwu Okoye agba aluminium n'Obosi Ifechukwu kwado na Switzerland ndị nwere obi sale Chief Azubike Obumu eze bụ n'afọ n'Ụmụoji Chairman Azubros and Sons Nigeria Limited ndị eji afọ osisi wee mali n'Ọnịsha do Chief Samuel Osita Omenadola na Nando ndị nwere obi sale ndị nwere obi nwanne ka nnekwu maka wow Chief Ikechukwu Anabonye Ogbuefi Chinemeze 1 na ndị ụmụazụ egwu n'Ọkịja Chairman CEO Charles Property Nigeria Limited Chairman Acton Property Chalon Estate Ojanemogo Ojimotomogo n'Ọkịja ndị nwere obi sale o ndị nwere obi nwanne High Chief Akachukwu Ụzọ Ogbuefi Akụdịnobi 1 Owelegwu Ọkịja Israel Kobi Ebio Chief Chinedu Ọnọnuju Chairman Sharon's International Limited Akwa Ego Nkịtị n'Ọkịja ebe kwetike n'Uwudim Uwobo Ọkịja enyi ọha n'Okwele Chief Elochukwu Ikwonosi Ife abata n'Ọkịja Dọlaman Oyim onye nweli n'onwere ife onye nwere obi sale Chief Ejike Mbanuzu Chairman Amas Oil and Gas Nigeria Limited Akwụnwafọ n'Owelegwu Ọkịja Chief Chukwudubem Onyanusi Ogbuefi eze nwata n'Ọkịja Lagos Kobi Ebio ndị nwere obi sale ndị nwere obi nwanne ndị na-ekwela onye okwu ndị na-emela onye ife ndị na-enyela onye ka aka ndị na-emela onye ife ka nnekwu maka wa dị n'ụwa Chief Chris Oputa Chris Concrete na abọ Ikemba na abọ Chief Felix Alumana Omilikiti 1 na abọ Honorable Dr. Olisa Imegwu Onyoma Honorable Dr. Olisa Imegwu Ochili Igwe 1 of abọ Chief Ifeanyi Odua Agba 1 of Abo Kingdom Prince Anthony Imegwu Abulos 1 na abọ Igwe Olisa Nwonya abọ Igwe ego Mekene yo bana Prince Olisa Osai Igwe ego na abọ Chief Azuka ego na abọ Chief Amechi Egwatu Olikeze 1 of Abo Kingdom NNPC Port Harcourt Honorable Okuwa Ugboma Honorable Councilor Osimukene John Governor Nidima John Governor Executive Chairman Ndukwa East Local Government of Delta State London Wijo Majabi Ifadela Nwonyabo Ukwemeka Wijoma Akoko Mwasa Wale Nabo Chief Patrick Esmai Ijoma Omojo Meda Nabo Kidumaka Mrs. Joy Amechi Ijoma Eze Nwanyị Mama ndị Youth Oberasta Nwonyabo Ninimba Nwonyabo Ezi nwanne m Chief Chukwuemeka Ibenwa Nwata Port Harcourt Lagos State
Africa, Mr. Christian Ali, Millionaires Aurora na Nenwe, Enugu State, Chief Chukwuna Sosita Dema, Okasamaka Mawonya Lobia, Onowu na Lagos, Okuchukwu Nidianyima, Bush, Ofiego Nandu Mwezo Ebonyi State, Kata na China, Kata n'Umwezo Ọka, onye Ebonyi State obia. Oleso n'Umuchu, Esuka n'Umuchu. Oleso n'Umuchu, Esuka n'Umuchu. Esoyimo, Chukwuje kwa Nwamosie, Odaliwe Jenga, na Mbọ, Mekeneyo, onye nwere ifu. Chief Abraham Uzegwu, Isiagwu na Mbọ, Chairman, Confidence Hotel Limited, na Mbọ. Kedu maka Darlington Ugochukwu, Darlington Ọnụeke Oyime, Managing Director Darling Star Hotel Ọnụeke, Osewalagba Ọnụeke, Chief Chibuzo Keke, Ọnatadike Mma na Mbọ, Ọnatadike Mma Mekeneyo Oyime Obia, onye obi adị ọcha, Mekeneyo Mbena. Ụfọdụ nwere ego nwafọ onye na-eri ego wa ahụ, ụfọdụ ụmụnne nwa nwafọ ego ajịzụ nwa wa ahụ, ụfọdụ nwere ego nwafọ onye na-eri ego wa ahụ, ụfọdụ ụmụnne nwa nwafọ ego ajịzụ nwa wa ahụ. Uwe zu oke, ụwa dị ezu oke, ndị nwere obi sale. Mr. Peter Edochie, onye ọdịda batete, Osimuke n'obi adada n'ezo welo ima, obi adada ima. Chidi Chukwukeluo, Eze Chinedu, na Kuku, na Anambra State, Dr. Chidimba, Lecturer n'Utulu University of Igwe, Chukwuma Nwizuka Nwenwonyata n'Ibia, Abulo Nyenego Nwonyata n'Onyoma, Mekeneyo, Obi Orasta Nwonyabo, Mekeneyo Mbena. Ndị nwere obi sale, ndị nwere obi nwanne. Chief Shadi Gobi, Enugu, Ezo Mogo na Guleri, Dubai Gobi Ebio, Chief Onyekachukwu Cosmos, Anasobi, Oke nwa na Bagana, Odudu nwa ketere Okise, Dubai Gobi Ebi, Prince Amechi Chibuzo Aboma Machine Power na Gulerio Oyimobia, Chief Osita Asapo Agwemwebe na Guleri, Ezumo Colombia, Chief Okudili Daniel Okonkwo, Ototo na Dubai, Chief Chika Israel Osorimili, Dike Oka Orefinofu, ndị nwere obi sale. Chief Chukwu Kaniche, all over the nation, Ogbaru, Nwonya Kiri Ogidi n'Ogbaru, Bejon Ugobi Ebi, Chukwu Dibo nwanne m obia, onye ima ibu, nwanne onye gabia. Adarịbe nwunye m onye nwere obi sale, eze nwanyị, onye nwere obi ọcha, ndị nwere obi sale, ndị nwere obi nwanne.
Ikeso onye go na mkpọ Chief Chekube m Ikeso aka ya wụ ọsụma nwa mozie Ndubuisi nwanne nne ọ na mmenwe agwụbịa ndị nwe n'obi sale sale ndị nwe n'obi nwanne ndị nwe n'obi sale sale ndị nwe n'obi sale sale ọ̀nàkì wọ̀ra Presley Kwowa Eke nwara ọ̀sọ́ Chijioke nwara Iju Chukwu n'ọsọ okeke Soko Daji mama ji ha ezi nwanne m ndị nwe n'obi sale sale ndị nwe n'obi sale sale ndị nwe n'obi sale sale Egwu abụọ obodo eze ụmụ obodo anyị ka anyị biri n'udo ụmụ obodo eze ka anyị biri n'udo ndị obodo abụọ ka anyị biri n'udo ibili n'udo ka anyị biri n'udo ụmụ obodo anyị ka anyị weli n'ofu obi ụmụ obodo anyị ka anyị biri n'udo ụmụ obodo eze ka anyị biri n'udo anyị weli n'ofu obi ife ga-adịla anyị mma udo ka a na-achọ udo bụ onye isi ebe udo dị oke ịfụnanya na-adị ebe ịfụnanya dị ọkọga n'iru na-adị zonu ndị ahụ Ali Nwachukwu ma bụ onye abụ onye ka nweze bụ onye abụ udo ka anyị na-achọ ahụ ụmụ obodo anyị ka anyị bili n'udo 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 iweli n'ofe obi udo ga-adịla anyị mma udo bụ onye isi di na nwunye na-ebiafụ ma n'obodo oyi na-asụsọ n'obodo udo ka anyị na-achọ n'obodo anyị onye iwe weze na mmadụ abụrụ Chukwu kele ụwa chọ ụwa mma mmadụ dị n'ụwa bụzi nsogbu ụwa mmadụ dị n'elu bụzi nsogbu enu ahụ udo ka anyị na-achọ udo okwu udo ka na-ekwu udo onye iwe weze na mmadụ abụrụ Chukwu anyị jikọta n'ofu obi n'ife ga-adịla anyị mma anyị jikọta ka ọnụ anyị edozi obodo anyị ọma mma Ali Nwachukwu
obodo anyị ka anyị bili n'udo anyị bili n'udo ka anyị bili n'udo anyị bili n'udo ka anyị bili n'udo anyị bili n'udo ka anyị bili n'udo ekwudo abụ obodo ezi I'm the son of the soil Prince Onyekali Chukwuma like father like son ezi nwa onye abụ obodo ezi onye nwere ife nwere ihe weta ka edozi obodo anyị nke ị nwere iweta ka edozi obodo anyị ka ọma mma udo ka anyị na-achọ udo bụ onye isi Prince Anthony Imegwu Abuloso na abụọ Peace Ambassador na abụọ Mr. Onyebuchi Nwajunwa aka ekpuchi ọnwa na abụọ Peace Ambassador na abụọ okwege nwere isi ma ncha okwege nwere isi ma ncha o agbalịrị enwere isi ma ncha o ọ bụ gị nne ka anyị na-azọ ọ bụ gị nne ka anyị na-azọ ebudo dị oke ịfụnanya na dị ahụ ebe ịfụnanya dị ọkaka n'iru na dị onye ka nwa onye abụọ onye ka nwa onye abụọ ụmụ obodo anyị ka anyị bili n'udo ka anyị bili n'udo ka anyị bili n'udo Prince Chukwuemeka Obele a na-egwu ajala na abụọ ezi nwanne m Prince Chibol Okpotobo Bishali nwa onye abụọ nwa mmọdụ ọbịa ji enogbu abụọ ụmụ obodo ndị ọrụ
onye jili chukwu bụrụ ụzọ ife ga adịleghị mma molua ojili chukwu bụrụ ụzọ ụwa ga adịleghị mma ojili chukwu belasuo ụwa ga adịleghị mma ojili chukwu bilenu ụwa ga adịleghị mma onye jili chukwu bụrụ ụzọ ife ga adịleghị mma molua chukwu bụ onye ndu chukwu bụ onye isi chukwu bụ nọsọ elu aka ịgba ya n'ụtụtụ na ọ ga-aza ya ebele ịgba ya n'efifie na ọ ga-aza ya ebele ịgba ya n'anyasị na ọ ga-aza ya ebele chukwu du meje na chukwu du mana chukwu du meje chukwu bụ onye ndu onye ka ojili chukwu bụrụ ụzọ ụwa ga-adịleghị mma ojili chukwu belasuo n'ife ga-adịleghị mma ojili chukwu bilenu ụwa ga-adịleghị mma ojili chukwu bụrụ ụzọ ụwa ga-adịleghị mma molua adịgo bụrụ chukwu n'anya ka bọbi adịgo bụrụ chukwu n'anya ka bote abụlụ che ndị lo ali chukwu maka bote abụlụ che ndị mmadụ onye ka ga bote chukwu bike na chukwu du meje na chukwu du mana na chukwu bụ onye ndu onye ka ndị chukwu bụrụ ụzọ ụwa ga-adịleghị mma ojili chukwu belasuo n'ife ga-adịleghị mma ojili chukwu bilenu ụwa ga-adịleghị mma ojili chukwu bụrụ ụzọ ụwa ga-adịleghị mma molua asị na oji chukwu bụrụ ụzọ na mgbọrọgwụ ada agwa akwa bụ chukwu ka nji bụrụ ụzọ ya ka njeje n'udo na n'udo chukwu bụ onye ndu chukwu bụ onye isi adịgo bụrụ chukwu n'anya ka bobio adịgo bụrụ chukwu n'anya ka kwete adịbagụwa chukwu onye ka ga agbapụta ife aka mmanụ ụwa ọ bụ ya bụ chukwu amụmamụ ụwa bụ chukwu kere ọba chukwu kere mmadụ okele ife ọ ga-abụ okokele onye ka okele ife ngabụ ojili chukwu bụrụ ụzọ ụwa ga-adịleghị mma ojili chukwu bilenu ụwa ga-adịleghị mma ojili chukwu bụrụ ụzọ ụwa ga-adịleghị mma. This is the day the Lord has made. We'll be glad and rejoice in it. Chukwu du meje chukwu chukwu du mana chukwu chukwu bụ onye ndu onye ka chukwu
kabeteo adiko buro chukwu na mekebeti ojili chukwu buluzo ụwa ya dịrị mma ojili chukwu belasu ife ga dịrị mma ojili chukwu buluzo ụwa ya dịrị mma ojili chukwu buluzo ife ga dịrị mma molu sawa jenyo egede kwegede ekwabo aya aya ije ekwabo enwejo ụzọ na ọ ga-adịrị ya mma ife sọrọ ndị ilo mmepe maka ụbọchị Chukwu kele mmadụ ka o kele ife ọ ga-abụ onye iwe wetaghị ya Chukwu du meje Chukwu du mana Chukwu ọ dịka ọ bụrụ Chukwu na mma akabete ọ dịka ọ bụrụ Chukwu na anya akabete ojili Chukwu buru ụzọ ụwa ya dịrị mma ojili Chukwu belasu ife ya dịrị ya mma ojili Chukwu bilenu ụwa ya dịrị mma ojili Chukwu buru ụzọ ife ya dịrị mma olua ife ya dịrị mma ojili Chukwu buru ụzọ ụwa ya dịrị mma ojili Chukwu belasu ife ya dịrị mma ojili Chukwu bilenu ụwa ya dịrị mma ojili Chukwu buru ụzọ ife ya dịrị mma ojili Chukwu belasu ụwa ya dịrị mma ojili Chukwu belasu ụwa ya dịrị mma ụwa ya dịrị mma ife ga dịrị mma ụwa ga dịrị mma ojili Chukwu buru ụzọ ife ga dịrị mma Eka mwanya bobi
egwu asịrị ahụ ọ natalichi yenio aya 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 ije ego na-ekwu akịrị yenio yadio ibema nwaze n'ọgbọ kwuo onye ga-echi nwa ogbe ya ọnụ olise ga-ekwu nwa ogbe ya ọnụ ana azazaza onye tupu ya laze echeze na-egbu isi gbara ugo na-etu ugo ofu nne na mụ na n'ụwa na ofu shadeke onye na-achị ayo achị dumumeje obi megbu obezabụ uwisi nwijama bụ onye mụ alinwachukwu ma bụ onye mụ ezomifuku isi gbara ugo na-etu ugo a na-egbu isi gbara eze na-echi eze Onye na-ekwu nwere ife
na-ekwu nwere ifo ji karịsịa onye na-ekwu nwere ifo na-eme ọ na-emela obodo ife ọ na-alụla obodo ọrụ ọ na-enyela obodo aka ọrụ ọma na-alụla obodo n'ọkarịla akarị ifeọma na-emela obodo na-erika nne aga m ekwu na ịghara ibe ya aga m ekwu na ịghara ibe ya onye na-ekwu nwere ifo na-eme ahụ onye na-ekwu nwere ifo ji karịsịa onye na-ekwu nwere ifo na-eme odogwu ji nkata budagwu ọ bụ onye ka nnekwu maka ya Honorable Barrister Matthew Nwabu nwanne Abunis Mbili anya na-asọ ezi nwasi ụmụchendo ụmụ arụsike ụmụ ọbụchi n'ezi amụli wee bịa nwabụ nwanne oyi mụ n'inwere ife na-eme ndị na-enyela aka chiri nne ndị na-emela ọgọrika ọ na-enyela ụmụ ogbenye aka onye na-ekwu nwere ife ọ na-eme ọlụlụ n'ọgwụ n'obodo ya ọlụlụ n'akwụkwọ n'obodo ya ụzọ ọlụlụ n'ọkarịrị akarị ọlụlụ n'ụka n'obodo ya ụmụ nwanyị ndị na-enweghị di na ọ na-enyere ife aka o ndị na-enwere nne nwere nna abụ n'isi nyere ife aka nwabụ nwanne nọnyere Chukwu gozie ya gozie obodo ya Chukwu tube ya ugo nyela obodo ya aka onye a na-ekwu nwere ife ọ na-eme Barrister Matthew nwabụ nwanne Abunis Mbili American based lawyer onye nwere ya nwere ife onye na-ekwu nwere ife ọ na-eme aga m ekwu na ya libia ndị na-enyela aka erika ụmụ nwanyị ndị na-enwere di nọ na-enyere ife aka jide ka izu ọgọ ya bụ na ya nwata onwe mbili abụ n'isi onye ọma na-ede ma onye na-ekwu nwere ife ọ na-eme America ka obi ebi kọmpinu bụrụ kọmpinu eji mmanụ ọdala President Abunis Love Frame United States of America Chairman Mbili Motors Nigeria Limited Abunis Group of Companies America Mayor bịa Mayor n'ịdị mma Abunis nwambili onye nwere ife ahụ Abunis nwambili onye jụrụ ijuru ife ọ na-enyela obodo aka ọ na-alụla obodo ọrụ ọma na-alụla obodo n'ọkarịrị akarị ifeọma na-emela obodo n'erika alụlụ n'ọkụ n'obodo ya okporo ụzọ n'ọlụlụ n'ọkarịrị akarị ezi nwezi amụlụ onye ọma na-egadị o bidoro ije akwụkwọ na St. James Primary School Uli o mesịa jebe Aquinas College Akure Ondo State ebe akwụkwọ si jebe Postal College America ebe ọ kwụrụ Criminal Justice o mesi graduate o si ebe o wee jebe South Dakota Law School na United States of America ebe ahụ gosi bụ ya onye nwere
human rights and child women rights mayor onye ọma na-ede onye na-ekwu nwere ife ọ na-enyela obodo aka biko anụmayọ ndị Anambra South ewere ọchịchị sineti nye n'ọrebụ barista Abunus nwa bụ nwanne Mbili onye nọchite anya anyị na sineti maka onye sineti n'ife gadịla anyị mma onye na-enwe ọrụ ga-enwe ọrụ maka ife ọ na-eme karịrị akarị onye a na-ekwu nwere ife na-eme ahụ onye a na-ekwu nwere ife o ji karịsịa ọ sị nwoke na-esi nwunye ya Dr. Presta Matu Abunis Mbili Ugodi ya nwanyị ọma Godi madam nwanyị onye ọcha n'ịgadị onye na-ekwu nwere ifo n'ime ahụ onye na-ekwu nwere ifo ji karịsịa ọ na-alụ ụlọ obodo ọrụ ifo mere obodo na ọkalịrị akarị aga m ekwu onye ghara ibi ya ife anya bụ kọnụ na-ekwu ife tụnụlụ kọnụ na-ekwu ahụ odogwu ji nkata kpụdabụ nwonye uli odogwu ji nkata kpụdabụ Matu onwa Mbili ọsị nwoke na-esi nne ya Sir Chief Kevin Mbili Akụchinyere nwa n'Eziamuli onye a na-ekwu nwere ifo na-eme onye a na-ekwu kere ifo ji karịsịa karị maka nne m ụlọ ọmụmụ nne m ụlọ eze nnekwu maka ya Prophetess Ezinne Ada Zion Dorati ọ ga-adị mma Mbili nne m ụlọ odogwu mekene ya Star Mother Fanda Ada Zion Catholic Prayer Ministry na Ondo State worldwide Barrister Matu Chinweze onye ọma n'ịdị mma nwa bụ nwanne ime onye nwere ife onye jụrụ ife eke na-ebuzi ụmụnne ya Mrs. Peace Abunis Mbili adadọra mma Miss Joy Immaculate Ezindu Abunis Mbili Dr. Miracle Ebube Abunis Mbili odogwu na South London odogwu jikata budapụsi nwoke nne ya n'ọma n'ede Mrs. Valentina Chibudo Mbili Sky London nwanyị ọma onye na-ekwu nwere ife ọ na-eme ọsị nwoke na ndị ọgọ ha Morgan Ndubisi Agwegbu Morgan the Great Chairman Morgan Oil and Gas Limited Choose Okusheze Seziro onye na-ekwu nwere ife ọ na-eme ọ na-alụla obodo ọ na-emela obodo ife Honorable Barrister Matu nwa bụ nwanne Abunus Mbili odogwu ji nkata kpụdabụ nwanne uli oyibo jide gị ji Chukwu ekwe nụ ya meyi Chukwu ekwe na nụ ya onye a na-ekwu nwere ife ọ na-eme onye a na-ekwu nwere ife o ji karịsịa onye a na-ekwu nwere ife ọ na-eme ọ na-alụla obodo ọrụ
ọlụlụ n'ọbụ n'obodo ya ọlụlụ n'akwụkwọ n'obodo ya ọgbapụrụ mmiri n'obodo ya o ji moto mmakọ mechọghị moto ya ndị ọ na-enyela aka erika ụmụ nwaanyị na-enwe ọdị nọ na-enyere ife aka ndị na-enwero na-enwe nna nọ na-enyere ife aka ọlụlụ n'ụka n'obodo ya ndị ọ na-emeri ife erika ndị onye lege karịrị akarị ka nwaje ebe ahụghị alụ abụrụ osimiri nwa bụ nwanne onye ọma na-ede mma nwa bụ nwanne onye ọma na-ede onye a na-ekwu nwere ifo onye a na-ekwu nwere ifo onye a na-ekwu nwere ifo karịsịa onye a na-ekwu nwere ifo onye a na-ekwu nwere ifo na-eme ahụ onye a na-ekwu nwere ifo Blessed brothers, blessed brothers, blessed brothers, udo n'ọganiru. Blessed ndoma ka mesula osisi na-elanya dị na nọ mesibunye osisi afọlụ mkpọ na-elanya dị na nọ mesibunye ka na-ekwu maka nwa blessed nwele bụ nwe mfu ka nwa si ekwu ka nwa si eme udo na ọganiru ya bụ nke anyị ebumnanya gị one n'ụwa kugo na dị udo ka anyị na-achọ dị na-emelu onye kife dị na-ekwelu onye koku Blessed Friends Club n'obosokwala n'ụlọ ha dị ndị njem ọnụ tupu gozi unu mbana onye nwere nwa nwere ife onye jụrụ ụwa jụrụ ife ka nwa sekwo n'ọbụ ka nwa se ma Blessed ndama mbana Chairman, Blessed Friends Club of Nigeria Mr. FMF Nonyagom Oso Kodongo Obosi Oso Fiano Obosi Chairman, Somo Boutique and Mem Market on the Shadow Nze Chukuno Sokolo Vice Chairman, Blessed Brothers Enyugo na Obosi Mr. Iketuku Abapulongu Secretary General Blessed Brothers Fine Boy Ezobu n'Obosi Mr. Uchenna Okudili Treasurer Officer n'Obosi Ezoyimobi ahụ Mekene Mr. Shinedu Madubuko Financial Secretary Blessed Brothers Friends Club Obosi
Ebugo Obosi, Mr. Ebuka Onyagom Provost Ebuka Obosi Otangale, Mr. Rukuka Ibabuchi, Chairman Streaming Committee Pekinwa Obosi, Mr. Osiliobi, Member Ogwego Obosi, Yaba Akana Pete, Blessed Ndamandama, Blessed Ndamandama, Blessed Ndamandama Kamesula, Ndama Kamesula, Ndama Kamesolo, Ndi na-emelonye kife, Ndama Kamesolo, Ndi na-enyelonye kaka, Blessed Festival Obosi, biko jide tunuchi, Ogadele Onuma, Mr. Uzonna Belomu, Member, Ndama Kamesolo, Estimon Obosi, Ndama Kamesolo, Ugochi Meleze Obosi, Ndama Kamesolo, Member, Ndama Kamesolo, Mr. Onyebuchi Nnama, Member, Oriaba na Mkpọ, nwa mmụọ na-ebunye ike ego na Mkpọ, Mr. Ndubisi Kalu, Member, Wikaba onye ọma na Asaga, Mr. Emeka Achuke, Member, Anebachala n'ihe ala, Mr. Ogbonnia Chibuzo, Member, Manelo Ogilisi Igbo na Mkpa, Chairman Streaming Committee, Mr. Joseph Obiako, Member, Isi mmiri n'Umureri, Nwa Chineke, Mr. Nnannobi, Member, Nwogwefi Obosi, Akunechendu Obosi, Blessed Ndamandama, Blessed Ndamandama, Ndama Kamesolu, Osise n'elanya ọdịda n'omesi bunye, Blessed Ndamandama, Eneni enwe ịtọgbanyụ ọkụ ka nwa bụ, ka nwa si bụ ka nwa si eme, ofobi ọkanyị ji bili, Blessed Osimukene Petron, Chief Ndubisi Clement Ibegbu, Best Petron, Igwe Nnobosi, Igwe Block Industry, Mr. Nnamwafọ Petron, Alaiwo Obosi, Blessed Ndamandama, Blessed Ndamandama, Ndama Kamesola, Blessed Osimukene Ndoyiwa, Chief Chukwuemeka Ibenwa, Nwata Kwọta Kamodo Lagos State, Bulubulu n'Obosi, Ezoyimu n'Igadi, Blessed Fresh Osimukene Oyimo n'Edema, Mrs. Afoma Nwafia, Accountant Officer, Afoma Nwanyoma, Best Lady, Chukwudi Aragu, Egbe Mpuno Obosi, Ndị Blessed Osimukene yo, Mr. Emeka Ibabuchi, Don nwa mama, Ndị Blessed Osimukene yo, onye agadele m onye ọma, Mrs. Uju Igwemma, Mmasị na chi, Osiri ọla nwanyị ọma
na nesila anyị ife na blessed obia mmasị na chi nwanyị ọma ndị blessed osi mụ keneyi onye ọ ga na-ele mma eze nwanyị obia o mmasị na chi mekeneyi mbana osiri ọla Mr. Tochukwu oke mmiri B12 ọmanda n'iselugu ndị blessed si mụ keneyi Mr. Chukwuma ibe nwa nwanyịnya n'obosi ndị blessed osimu keneyi Mr. Uju Ọragụa ofenda n'obosi igwe hapọ ndị blessed osimu keneyi Mr. Paul Obi T Bishop V Global Link Akalugo na chala n'umuju Akalugo ejoyi mu Olu bi onene ma mekene yo ndị blessed osimu kene yo Akalugo na chala n'umuju Honorable Chief Chris Ugochukwu Ishomeka One Abacha ndị blessed osimu kene ya ndema Honorable Ozonna Amifobo Ebuluose Lokosi blessed onwele Lagos branch o anyị nwere Lagos branch Ogwefi Dukudubem Onyawisi Eze Nwata Nọkija Chairman Lagos branch Darlington Ọnụọra Bobo Executive Member Nze Nakura Naba ndị blessed osimu keneyi Abrebla onye agọmọ Chairman Obia onye nwere ife onye juru ife ọnenenye Obia kokoko enyi ugo na-abụ onye nwere ife ọfịa bụ n'ụbọchị aka na-ejidela anyị ego ike tupu oyime Obia onye nwere ife onye juru ife Uchenna Okwulili Trejola afịa fụla agụ n'obosi blessed ndema blessed ndema blessed ndema ndema kumesola mụ bụ onye ka mmadụ Chukwuma wapụ m onye abụọ onye nwere unu nwere ife onye dị unu ife ka nwasị ekwu ka nwasị efe ka nwasị eme ka nwasị efu blessed ndema blessed ndema blessed ndema blessed ndema kumesola ndema kamesolo osisi n'ala anya ọdịda n'omesekwu ihe blessed okunu se me anyị fụrụ nwanyị n'anya udo na ọganiru bụ nke anyị blessed ndema kamesola dị na-emelu onye kife dị na onye lonye kaka dị na-ekwelu onye kokua blessed ndema blessed ndema kamesola blessed first love on nobody ndema kamesola onye nwere nwa nwere fa ndema kamesola onye jụrụ nwa jụrụ fa ndema kamesola ka anyị si ekwu ka anyị si eme ndema kamesola ka anyị si eme ka anyị si ndema kamesola anyị bụrụ nwanyị n'anya ndema kamesola ofobio ka anyị bili ndema kamesola ndema kamesola ndema kamesola ndema kamesola
mesola ndị ọma aga m esola ndị ọma ka mesola ndị ọma ka mesola